nwanne m nwoke ekenekwa m onye ọbụla ụmụnne m aka mgbakọ nwanne nwoke udo esomto chukwu IKENGA-EZEMMIRI ANAEDO ogbe ọgụ ịjụrụ ajụjụ ekwuru m so unu si na ajụjụ a weti voice note ka okwu anyị ghọta bikon mana ka nje esiri ajụjụ, why is it that na anytime aquarium is being restored there is always a demand to perform funeral rite for nwada? My brother, ịgwakwowu nke wee eziokwu, I don't think not necessary. First of all, ke ife bụ aquarium? Ọ na anyị ghọtara ife bụ aquarium, if you no nwere any need for perform any funeral for nwada, unless no ndị nwere nwada akwa ha akwa nọ na befa, no ndị nwere nwada akwara akwa mana eduhe edu nọ na be ha, no ndị nwere ife nwada do na ngwuru be ha. That is the only way an assist perform a funeral rite for nwada. Mana when it comes to aquarium may need to perform any funeral rite for nwada. Makana nwada heji we kwado aquarium na ono ndị ji nwada we kwado. Ndị Igbo na assume na nwada ha anwụ ha anwụ. 1 2, ndị Igbo na assume na each time ana appease aquarium ahụ ka na emere nwada ahụ funeral rite. Onwe any special funeral rite ana emere nwada ahụ. That is why ndị Igbo believe na onye nwụrụ anwụ ka a na-akwa akwa. Ọ bụrụ na mmadụ nwụọ na ngwuru, achọpụta na onye ahụ anwụọ na ife ọzọ na-eme ekwuo ka akwa ya, which is funeral rites, enye ya oke na mmụọ. Akwa onye ahụ akwa. Onye ọbụla anwụ ha anwụ, Igbo ahụ akwa ha akwa until prove na onye ahụ anwụọ na. For example, mmadụ nwere ike fuo efu afọ hozi onye ahụ. Na ana Igbo, ifu na Igbo believe na ọ na mmadụ fuo efu afọ, a na-enye onye ahụ at least aha asaa, 7 years or a year na ọnọ ndị nwe nhozi ndidi ikekwa na ama na onye ahụ nwụziri na mba ebe o jeru, kama na ọka dị chọọ na amanụgo na onye ahụ nwụrụ na mba ebe o jeru, mana ọka dị chọọ a na-enye onye ahụ eye. Mana ọ bụrụ na onye amahụ na ọ nwụrụ anwụ ka ọdụ ndụ, ife a na-enye onye ahụ 7 years, aha asaa ọ aha ite naanị. Even sometimes a na-eme akwachakwa ndị aha asaa letalọ ndị aha abatakwa. For that is why some people fuo all na amahụzi their way about 20 years 30 years aha akwa ha until ha awa n'afa. That is mgbe enwelu ndị eze mmụọ n'afọ ụzọ n'afa, mgbe enwelu ndị dibịa n'afọ ụzọ n'afa. Ọ bụrụ na ọwa n'afa na onye anwụkwa anasịkwa ya wee kwa ya, ọ na family ndị ahụ jebere n'afa ka eje ma na onye ahụ nwụrụ anwụ ka e wee kwa ya, ọ nọ nwụrụ anwụ akwa onye ahụ. Mana onye ọbụla ndị Igbo azụm hụ na ọ nwụrụ anwụ, ndị Igbo ahụ akwa ya akwa. That is why na mgbe gboo, mgbe eji mmadụ efibe mmụọ, mgbe eji mmadụ akwado mmụọ, mgbe eji mmadụ efibe aquarium, maka o doro onye ọra anya na nwere mgbe eji mmadụ fibe aquarium during the time of our fathers. That nwada ahụ bụ a virgin, a eji wee fibe aquarium nwa ahụ. A egbu ya egbu, a na-egbu ya egbu, a na-eni ya na ndụ. Yes, that nwada should be buried alive. A na-eni ya na ndụ. Enye na ndụ, Igbo adịrọ chọọ na ọnwụọ na ka ọdụ ndụ, maka na enige na ndụ n'ụzọ mmụọ. Anyị egbu ya egbu, anyị enye na ndụ. The rituals and the process of it on a take, enye n'ụzọ mmụọ. That is only what can make that nwada become mmụọ through that aquarium mgbe eji ewe kwado. Constantly appeasal a na-emenye nwada ahụ wu burial right a na-enye. For example, that is why na somebody emebiri aquarium mbe na-emebi wee jee na nke outside dibia wee jee gwọọ ọgwụ n'ime atụ, dibia ahụ wee zuzuru wee mee mistake wee were pass mmadụ, ọ dụkatazie njọ wee were pass nwaanyị wee tinye na ọgwụ ahụ agwọrọ ya nụ wee gbukwasara ya ọbara. Ozu ife na-abụ ya nwa onye ahụ ọgụ. 1, aquarium ya nwa onye ahụ ọgụ. 2, ọ bụrụ na o nwere nwada akwa ha akwa, nwada ahụ ya nwa onye ahụ ọgụ. Am I reason? Because na ha na-eche na anụ pass mmadụ ahụ etiri n'ọgwụ ahụ wee invoke the power of whatever invoke n'ime dị ọgwụ ahụ wee na-arụ ọrụ, iwe gbuori ya anụ. They are seeing it as na perform burial right to onye ahụ pass ahụ etiri mmadụ n'ebe ahụ egburu anụ. Ha ebido nwa onye ahụ ọgụ, nwa ọgwụ ahụ ọgụ, nwa ọgụ. Ha nwa ọgwụ ahụ ọgụ, nwa ọgụ. Na ọ bụrụ na enwere aquarium ma emebiri be nna ya, ọkwa ifuge aquarium ahụ ebido nwa onye ahụ ọgụ, ma ọkọ fugo niile eje na perform ritual
ị kwesịrị ije nye nya nwa bụ nwanne gị ji onwe wee chụọ aja damụ nke ahụ iji ojeme n'ọgwụ ọ bịazi ọ na-enye nsogbu ka m bịakwa nwanne chụrụ aja ka ị wee dụ ndụ chụrụ aja ka ọmụmụ wee bata na ngwurugwu chụrụ aja ka ụba wee bata na ngwurube nna chụrụ aja ka isi nka wee dị na ngwurube nna gị i were ritual right a je na-enye onye ọzọ ọ ya anwụghị ọgụ maka na ọfụgo onwe n'ime arọbi na-agụ because na akwari ọmụmụ bụ arọbi na-agụ. What is an arọbi na-agụ? Arọbi na-agụ is an entity of herbs and roots embedded life inside a pot and initiate na ana wee gode akpọ ya ọgwụ which is arọbi na-agụ. Obezi onwe differentiations in many characters and parts. So ọ bụrụ na akwari ọmụmụ ahụ n'obe nna na-emebi emebi wee fụ ka ị na-eme initiation na another akwari ọmụmụ which is arọbi na-agụ ọgwụ. Arọbi na-agụ be nna gị ya attack ọgwụ ahụ ị na-eme ebe ahụ because na afọ ya n'inwe ego arọbi na-agụ ọzọ forfeitizie nyanwa na onwe onye chụrụ aja ka ndụ wee dị ka iwepụta na family ahụ. Now 2 amam na maka ọkwago nke ọfụma 2 then akwari ọmụmụ nwada ahụ eji wee kwado akwari ọmụmụ ahụ wee mebie onye na-ewe iwe bụ nwada and iwe nwada ahụ na-ewe abụghị burial ọ bụghị iwe burial ka ọ na-enwe iwe ọ na-enwe negligence and mgbakọta azụ. For example, ọ bụrụ na mmụọ dị ife a wee necha anya n'ikekwe na nna m nọ ndụ wụlụ obi maka na obi ka ụmụ ife a na-adọkarị nna m nọ ndụ wee wụlụ obi wee decide ya na-achọrọ ka akwado na ọmụmụ aha adụ etu nna m si wee che ma ọ bụ na ife amụta n'ubi aha adụ na-adị ana na-ewezi iwe na ọmụmụ aha dịzazi adụ adazi abata wee decide ya na-eri somebody ya sacrifice is a voluntary sacrifice maka ndị mmadụ na-adị ekwugheri na ndị nna aha gburu mmadụ na ndị nna aha mere nka is a voluntary sacrifice. Ịmanụ na ndị ọdịnala mee nke ha ọwụla alụ mana ndị mba ọzọ mee nke ha ọwa alụ. Ndị Muslim na-akwadocha mmadụ tinye time bomb na ahụ were onye ahụ wepụta onwe wee jeje bọmbụ mosque ekweghị nkwa na ọ ya eje n'igwe. Ndị Muslim anaghị ekwe na ọha alụ na ife ọma na ọha nwawu ndị a na-afọ asị the most purest and the most trusted and the most worthy people to be called a Muslim na ndị ji onwe ha wee chụọ aja. Jizọs nwa atụrụ ndị ọcha were onwe sacrifice wekwa ka ọ nwụọ n'ihi ndị Kristian niile na ọ chọrọ ịnwụ n'ihi ha ka o guzo ka ọ dị ka mmụọ nke ndị Kristian ya na-enekwasịrị anya. Ndị Kristian ekwuo na ọnya the most righteous na ọdụmma na ọnwụọ n'ihi ndị ha. Then abịazie na ana Igbo mmụọ na onwe m sacrifice ya onwe m ka e were wee mee ka ana Igbo ma ọ ka family ụmụnne m ma ọ ka family ka obodo m dị na mma. Ndị Kristian ekwuo na abomination ka ọ bụ na ndị nna ha mere ala na ha bụ mmadụ. This is the useless ideology. Ọkwifuge so na ọ bụrụ na emebie nwaada ahụ ka ndị tọ nkwapụta ife nna gwago ọ bụrụ na emebie nwaada ahụ ma wee mebie ọdọ ọmụmụ ahụ nke nwaada ahụ chụrụ onwe wee chụọ aja ka e wee guzo ọdọ ọmụmụ a na ngwuru a ka ngwuru a wee nwee prosperity ka ngwuru a wee kaba akaba ka ọnwa ike pụọ ka ngwuru a wee mụbawa nwoke mụwa nwaanyị ka ngwuru a wee kpatawa ego wee install nwaada ahụ wee nọrọ wee kwe ya nkwa because a na-ekwe nkwa na-ebe a ka anyị ada eme ya appease na anyị ada emeri ya oriri na anyị ada efekwe ya na anyị ada agodori ka o wee nwee ike na-ayọtara ya ayọ n'aka okike bụ Chukwu kelenu n'ala wee build orie ọta ya ebe ahụ eniri ya wee fikwakwa ya wee duzie ka ọ ya adụ wee tikọgasị ya ife eji akwado asụ ọdọ ọmụmụ maka ọsụsụ ka a na-asụ ya wee nie nya nwa ada wute ife ahụ ọ nọrọ ebe ahụ ọnwụ anwa ya amaghọ ọdụ nda ya amaghọ wee kwado wee nwee ọnụ ụzọ mmụọ wee bịaba na appease things ọ bụ na maka ọnwụ ike ka eji welu mee duto na-enwego the highest sacrifice. Ife na-akpa the highest sacrifice. Ọnwụ ahụ butere ọnwụ ike nwere ike hapụzie ngwuru ahụ pụọ. Chukwu esi n'aka nwaada ahụ ji onwe wee chụọ aja dịka Jizọs si wee jiri onwe chụọ aja. Chukwu esi n'aka nwaada ahụ ji onwe wee chụọ aja wee zọpụta ngwuru ahụ na ọnwụ ike anyị adịzi na ngwuru ahụ. Ndị nna anyị ha adịwakwa wee mụọ anyị wee mụta nke anyị ụmụ anyị wee mụta nke ha. Ka m bịakwanụ
ụmụ anyị wee mụtakwa nke ha o wee lụzie echi ofu ewu nwa ma nwa isi adọghọ mma wee pụọ mba wee jeje weta religion ndị ọzọ wee kpọọ ya religion wee kpọọ ya ụka wee bataba anyị wee sị ha enwekwa na ife dị na ndị nna unu na-eme na ọdọghọ ma unu medozie kama unu mezie n'ụzọ Chukwu na Jizọs achụghologo onwe ya wee chụọ aja kama ọ ya gwa ha na onye dị ha aja Jizọs ji onwe ya chụrụ onwego nwanne ha si n'aka nna ma o si n'aka nna eji onwe ha wee chụọ aja ka ndụdụ n'ime ha na ha anwụ n'ike inferiority complex okwelu nke Jizọs chọrọnụ ewegwa anya mebie nke be nna ha o wee bata wee dara ọdọ ọmụmụ ahụ wee kulie wee dara ọdọ ọmụmụ ahụ wee kukpọsịa wee mebie. Now immediately emebiri ọdọ ọmụmụ ahụ nwaada ahụ eji wee kwado ọdọ ọmụmụ ahụ ji onwe wee chụọ aja ka ndụ wee dị na family ahụ we now started feeling bad. One, violation of agreement. Violation of agreement enwere between our ancestors na nwaada ahụ ji onwe wee chụọ aja. Nkwa ekwekọrịtara na-enwunye ya ọnọdụ emebigo. Two, nwaada ahụ ada afụ onwe as na nye nwere onwe duzi stupid by iji ndị a iji onwe wee chụọ aja ka ndụ wee do n'ebe ụmụ ha n'ọfịa nọ ha wee bịazie bịa mebie ife nwaada ahụ adazi eme obido nyebe nsogbu mebisighị ife maka na agreement ahụ eji wee kwade na-emebisigo maka na agreement ahụ eji wee wudo the altar of nwaada emebisigo mmekwa ahụ a na-emekwa ya ahazi emekwa ya kedu ife ahụ ebido obido wa n'afa obido chegeribe then ijezie na nke dibịa na-agba afa ọgbawazi afa ọgwa unu nwere nwaada na-enye nsogbu ọ bụrụ na ụmụ dibịa gbara ọfụ ahazi ekuru dan wee gbaa afa ka ha mara ife bụ nwaada ahụ na-enye nsogbu ọgwa ji ekwa nwaada bụ unu ọgwa na ejekwa ijejekwa nwaada ịkwacha ịkwapụ everyday ya ị na-akwa nwaada without knowing na ọdọ ọmụmụ ahụ unu mebiri na-enye unu nsogbu. Ọwụ na dibịa nwetụrụ grace ka o wee fụta na ọdọ ọmụmụ ahụ na-enye nsogbu ọgwagụ ji kwado ọdọ ọmụmụ ahụ ije kwadobe ọdọ ọmụmụ ahụ kwadocha mana ịkwado ha the right way esikwesị isi kwado ọdọ ọmụmụ ahụ nwaada ahụ ka ya ada awaghị n'afa kedụzina eji anwaghị n'afa ọ bụrụ na ịkwụ nweke nwaada ahụ nwere right ikwu na unu mere ife alụ and which is not ife arụ ka unu merie enu so ịkwadobe ọdọ ọmụmụ ahụ kwadocha nwaada ahụ eji wee kwado ọdọ ọmụmụ ahụ nwere right idemand fe ịkpụ alụ nwaada ahụ eji wee kwado ọdọ ọmụmụ ahụ nwere right idemand fe igbochiri onu na iwe so in the process whereby na dibịa fụrụ ya nụ fụrụ sọsọ ịkwado nwaada si je kwado ọdọ ọmụmụ ahụ mana ọfọzị na ya akpụcha nwaada ahụ alụ ọfọzị na ya ekpochiri onu na iwe na-ewe ije kwadocha nwaada ahụ gbuchara ya anụ ọ gbaa afọ echi niile ọ ya gwa na nwaada ahụ eji wee kwado ọdọ ahụ si na onwe nwaada ya enye nsogbu onwe ka ọgwazie na nwaada eji wee kwado ọda maka na ụmụ dị spiritual understanding of how to appease it ọgwa na ọkwụkwa ka a ya akwa ya. Now ịkwa nwaada ahụ akwa ife ime imere determination of nwaada ahụ ịlụ ọrụ because ịkwa ya akwa iduo na ka ọ pụọ ka ọ na-anụ ụzọ mmụọ ọ na-anọzibe ụlọ ahụ ịkwa ha nwaada ahụ akwa kwacha nwaada the next thing is to idu nwaada ahụ ka ọ pụọ so ịkwa nwaada ahụ kwacha edue ife gwara ya ahụ isi n'ebe a kịta na ngwuru na were edupịa ka ọ pụọ nabazie n'ụzọ mmụọ ka o nwee ike ịbịa ụwa ọzọ and which is not part of the agreement. Ọ bụrụ agreement edeworo na nwaada ahụ ji onwe chụọ aja. One, ọ ya abịa ụwa. Two, ọ ya nọ na ngwuru ahụ mee ka ịchọ na ngwuru ahụ nọ na-enedo ngwuru ahụ anya. So for the fact na ngwa na onwe ya akwago nwaada ahụ duo ya nwaada ahụ ya ekwena and onye kwe accept ọkwụkwọ ahụ ọ kwara nụ reason every time ị na-agba afa ị na-afọ ịkwa nwaada every time ị na-agba afa maka na ị na-akwa ife ekwesịghị ịkwa akwa ị na-akwa ife ekwesịghị ịkwa akwa that type of ọnwụ nwaada ha akwa ya akwa because it's voluntary. It's a voluntary action. It's a voluntary sacrifice. No nwụrụ n'ụzọ mmụọ a na-akwa ya n'ụzọ mmụọ ọ bụrụ n'ụzọ mmadụ ya na ọdịnarị nwaada nwụrụ anwụ abụrụ ozu ofe ife nyanwa na onwe bụzi mmụọ onye nwe na onwe the institution of that power akwado ọmụmụ ji arụ ọrụ ọkwa ifuge so na onye ọbụla gwara na nwaada si na akwari ọmụmụ na akwa ya akwa onye ahụ enweghị the knowledge of akwari ọmụmụ
bụrụ na onwe the knowledge of aquarium onye agwaghị na akwa nwada ahụ akwa. 2 another way place nwere ike imekwa nwada ahụ ka o wee n'aka na-awa n'afa bụ na some people na-ejezi akwado aquarium ahụ n'ụzọ ọgwụ agwụrụ agwọ. Ọ na-wee mebichasị aquarium ahụ wee kpọzie onye ya akwado, onye na-akwado dibịa ya akwadozi aquarium ahụ bịa ọ na-akwado n'ụzọ ọgwụ agwụrụ agwọ, which is not right. Ịkwadobe n'ụzọ ọgwụrụ agwọ, ọgwụ na-adị bụ ọgwụ ahụ ada ofu. Ọgwụ na-adị ofu, ọgwụ ahụ adị ịbụọ. Ahụ esega ọgwụ esega. Na ịkwadochara oke ite, akwadochara m ka were ọgwụ oke ite na wee mara atụ. Na bịa kwadocha oke ite, ọkwadochazi oke ite, asị ka esegarizi oke ite aje sega ya ebe ni. Mba, n'ime oke ite ahụ ka ọ ya ada alụ ọrụ. N'ime oke ite ahụ ka ọ ya ada alụ ọrụ. Anyị esega ya esega. Mana mmụọ nwere ike ịkwadocha mmụọ ebe a, isegara ya sega ebe ni, ọnọrụkwa ebe ni na-alụkwa ọrụ, nọrụkwa ebe nke a na-alụkwa ọrụ, nọrụkwa ebe ọzọ na-alụkwa ọrụ. Enwere m ike ije n'obi be nna m jeje selu ọdụ ọmụmụ be nna m segata ebe m ọnọrọ ebe m na-alụ ọrụ, ọnọkwa n'obi na-alụ ọrụ. That is if needed, na ọ na-enidiri ya. Mana mmeje n'obi jeje selu ọgwụ arọbi na-agụ ma ọwa ọgwụ dị n'obi bebịa senata ebe nke ọ nọbe ma na-alụ ọrụ. No, it only have one energetic place o si alụ ọrụ, which is that ife ahụ ọdụ n'ime. So ọ bụrụ na ijeje kwado ọgwụ agwọrọ agwọ n'ọnụ aquarium ma ya ekwe na ebe ahụ, ọ ya ada agwa gị na ife ahụ ekwadoro ube ọgwụ ka ọ na nya nwere onwe enweghị ebe ọ nọ already. Ịghọtago? Ọnya ka m na-agwa ndị mmadụ nọọ nka ka eji akwado aquarium. Yes, anyị ma na aquarium wụ ọgwụ, but ọ bụrụ practically ọgwụ. For that, nka ka eji akwado. Nka na afa ka eji akwado. Before nkwadoro mmadụ aquarium, ana m agbakọta afa ife aquarium ahụ eji wee nọ. First of all, ana m agba afa na arọbi na-agụ dị ife aka aquarium. Ọgwụ na aquarium, agbaba m afọ ife eji akwado. Ọ bụrụ ife ndebe nna m ji kwado aquarium ka ndebe nna ya eji kwado aquarium. Ọ bụghị ife ndị a nnewu ji kwata ọkwa ka ndị Nsụka ji kwado aquarium. So na ọnwụ na dibịa nwere uche, ọ bịa ka efu na imere ka ịkwado ka ọ dịkwa perfect na etu ahụ osigbu wedo mbụ ya enye nsogbu mebisi ọrụ ahụ. O nwere neutral time dibịa ji akwado. Ọ dụrụ onwe neutral dịkwa mmụọ na-arụkwa ọrụ dịkwa ka aquarium. So ọ bụrụzie na ejeje kwadozi aquarium a n'ọnụ ọgwụ, aquarium ahụ ya ekweba ebe ahụ. Ịdọkpuo ya ebe ahụ ya anọ. Because ife ọ na-afụ ụwa ọgwụ agwụrụ agwọ. Second ọgwụ ka ọ na-afụ. Ọ ya ekwe na ebe ahụ. 2 ndị na-akwado aquarium a na-akwa kwadochazi aquarium ahụ echefuo na o nwere nwaada dị involved n'ebe aquarium ahụ nọ. Because na ọ na-ekwadochagharị aquarium ahụ emebiri ma lota n'ụlọ nwaada ahụ ife mebiri emebi. So na ọ na-achọwa onye ya akpọgbute n'ụlọ ahụ na nwaada ahụ kwa emebiri ụlọ mmiri na-amapụrụ apụ na-ewu ma ọ gbakpụrụ n'ogwugwu na ọnya ka ya akpọgbukwa n'ụlọ ebe ahụ aquarium ahụ nọ. Mezigharịkwa ya, mekwado ife niile kwesịkwara ime enu, ọ nọrọkwa ebe ahụ ka aquarium. Ịghọtago? So ka m bigodo ebe a, mbọsị m akụzi maka aquarium ma mbọsị m enweta nkụzi maka aquarium a ka m baa ime ya ọfụma. Nwanne m, so na onye nwa reason o ji eme akwadocha aquarium a sị na nwaada na-awa n'afa. Ịghọtago? Na anyị na-ejekwa nwaada akwa. Ọ dị knowledge dị dibịa nwelu. Aha akwa nwaada aquarium ma akwa. Ịkwa ya akwa iduga enye pụọ. Ife anyị ji akwa mmadụ akwa ka inye onye ahụ oke na mmụọ ka ọ naba. Ka o nwee ike reincarnate ya back. Enye ya oke, ọ naba eduo ya. Onye ka gasị na na-edu mmadụ edu onye ahụ. Ịghọtago? Edu onye ahụ. Edu ka esi edu ya ọ naba. O nweghị ike reincarnate ya back. Ọ hụrụ onye nwụrụ anwụ. Mana ọ bụrụ na onye anwụ anwụ, Igbo ahụ akwa onye ahụ akwa. Igbo ahụ edu onye ahụ edu. Maka na ha ka believe na onwere institution ebe ọ ka nọ na ọkadụ ndụ. Which is na onye ọ na-eji wee kwado mmụọ. Ife a na-akwa ya n'ụzọ mmụọ, ọ bụrụ ọdịnarị ọkụkọ anyị na-ekwu okwu. Anytime a na-enwe appeasement ebe ahụ ka a na-akwa onye ahụ. Ma alụsị o, ma aquarium ma whatever ọwụ na nwee the institution of human in ancient time. Etu a ka esi eme. Ịghọtago? So na onye kwadochara aquarium nwaada ka na-awa n'afọ, mana something is wrong na aquarium ahụ akwado si dozie ya ọfụma. Akwadochabeghị nke nwaada na-awara m n'afa. Ọ na-asị na onwe nwaada, ife nwaada dị na family ahụ bụ ife aquarium dụkwa. Maka ọ na-eme, maka ebe ọ na-emebiri aquarium ife alụ na-eme na ngwuru ahụ.
so nwoke ike akwari mgbe emebiri na ngwuru ahụ ma ụmụ emebisi na ngwuru ahụ emeghị ife arụ na-eme ha ikekwe nwanne ha pụọ mba nwụọ ha ya gbanyere nwanne ha nwụrụ na mba ọ na-awa ha n'afa so akwadochazi akwari masịghị na ọnwa ada mba sichakwa ife arụ nwere ife nwa ada dị na ngwuru ahụ asọvụ ha ife nwa ada ahụ efu na ọ na-akwadote akwari na ife gbasara nwa ada ya ebi darụkwa nwanne m nwoke aka bụkwa nwanne m nwoke Udo Esomtochukwu Ikenga-EZEMMIRI ANAEDO ọkwa Nnewi ka m si eje ọnwa ajọ ọzọ nwere jụọ ọ na ma ọ na ife nsa gị dọghị anyị mee ka mmadụ nwanne m sekọndịrị wo ajụjụ nke bụ ejụrụ how is it done properly nke azụkwa na ajụjụ m anya aja asan maka ha ata mmọnwụ n'afịa ha nọ n'afịa ata mmọnwụ ha nọ n'afịa ata mmọnwụ o nwere ajụjụ doro ndị dibịa ma ajụjụ adọghọlụ dibịa ọ dibịa ka ọ dụrụ dibịa ma ife ọ na-eme na dibịa nwere afa n'afọ ụzọ onye mma ka esi akwado ọdọ ọmụmụ properly kwadocha ya ọfụma ọdụ mma onye nyezi nsogbu mana dibịa enweghị enu dibịa ndị mmụta ebe kwado dị ya n'ọnụ na-eto osi wee mụta nwa kwadochazi n'ọnụ na-eto osi wee mụta o chefuo na ndị be anyị na ndị mba na-asụ n'ọnụ n'ọnụ na ndị be anyị na ndị bụ na aha na o nwere ife ndị bụ na-asọ o nwere ife ndị be anyị na-asọ ndị bụ na aha asọ and ife ahụ ndị bụ na aha asụ ndị be anyị na-asọ ndị bụ na aha asụ nwere ike were kwado akwari ọmụmụ mana ya eji nwee kwado so mbezi ebe bịa mụtazie nọọ ikekwo etu a ndị na ụnụ na-asọ ọkwa ikekwa mụta m na akwari ọmụmụ na-eji ọkwa were akwado mana ma lofizie na ụnụ na-asọ ọkwa enwe nwere ọkwa ahụ wee kwado ụnụ na akwari ọmụmụ ife ọ na bịa bụ nọ na-ada aja ịghọtago mana ọ na m nwere idea na-eji ọkwa agba akwado akwari ọmụmụ abịazie na-ajụ ese akwari ọmụmụ a mma akwadoro nwa nkere afọ agodo ogbe ọgụ onye ebe dị etu a etinye m ya ọkwa ọ ya dịkwa mma asịghị mba ga-etinyekwana na ebutekwa ife iwe na ebutekwa ife anya mmiri na-asọ ya asọ mgbe aha kpọzie ngo gboo kedu ife ndị bọnụ na-asọ esi m na ọkwa sị m ha no wonder ifuge so ọ bụrụ ife a na-amụ amụ ọ ife inwe ezigbo afa a na-enwe ezigbo afa that is why dibịa ọnụ na-akwado akwara m n'afọ ụzọ n'afa ọha ife niile ndị ọzọ ji akwado ka o ji akwado maka nke ọnụ ya akwado ọ ya agba afa ọ na-eteki time ọ na-eteki days ịgba afa ịkwado akwari ọmụmụ days ịgba afa ịkwado akwari ọmụmụ mostly ọrụ nke do a na-adọba nwanne m nwaanyị nwada lekom okpueze anyanwụ na kpakpando onyawa afago okpueze anyanwụ na kpakpando na rekom nne daalụ na ajụjụ jụrụ oke na ajụjụ gị wụ ọgbanje ya bịa asị na ndụ ya dị chọt ife o nwere ike ime na-aja ịchụ aja ọgbanje ife o nwere ike ime ka ndụ a wee dị ogologo o nwere ife ndị be anyị na-ekwu ndị be anyị sị nọ na ọgbanje bụ ebe dị ya mmụọ nọrọ ife anyị ji wee wuru dibịa wụ na anyị nwa bụ ife na-ekpe ikpe mmụọ nke gbagwojuru mmadụ gharị ọnya ka eji nwee dibịa bụ a master of a mystical knowledge mistress the master onye nwere the mistress of knowledge of the mistress ma how to solve mistress ịghọtago ọnya ka eji nwee dibịa mana ụmụ ọgbọ anyị kịta anụnwa generation anyị a mostly generation nke ma na-emeziasị ha na mmadụ na dibịa ọwere ịgwọ ọgwụ ịghọtago ọwere igbu oke ite ọwere ịgwọ awere ọlụrụ ụmụazị yahoo ọrụ ọnya ọzọ dibịa ekwu ha kịta amara ya mana before dibias are people now solve mystery knowledge like this of your own now. Ogbanje is a very dedicated and sensitive cult. Do very deadly when it comes to Otu. Otu Ogbanje. Jorinjo. Yes. Then as much as an Ogbanje brief for John, man, if I have Otu Ogbanje, Jorinjo, I remember if a melonia hebele. Ogbanje can destroy a life. Ogbanje can destroy destiny. Ogbanje can destroy future. Ogbanje can make disgrace you to the highest level. If you this call find out Ogbanje had imirimius. In this your own case, ya juju ejuru kita na Ogbanje ndị ya dị chọt. Yes, ọbụla aja ka a na-achụ. A na-achụkwa aja sokwa. Mana o nwere ife a na-akpọ practical ọrụ Ogbanje. Ọ bụrụkwa sweet na chingoma anyị na-ebupụ n'ilo
Ọbụrụkwa sweet na chingom anyị bụ eje mmiri onye wee sweet na chingom je mmiri so n'ọrụ n'ọgbawara ọgbanje. Ọbụrụkwa sweet na chingom a na-ebupụ n'ilu ezinụzọ so aja ọgbanje ezinụzọ na ihe ahụ aja ọgbanje eji ekpe ile ọma ọ bụrụ ọrụ ọgbanje. O nwere ife ndị nna anyị ha rụrụ ọrụ mmụọ nwere ọrụ a na-akpọ ọrụ ọgbanje. Ọrụ ọgbanje a nwere nke ọ ya wa alụsị agụ ewere ọbara anụ ahụ eji were ọrụ kwụọ gị aka. Ọrụ ọgbanje a nwere nke ọ ya wa alụsị agụ egbuo ụmụaka n'ihu were ọbara anụ ahụ ejiri oge ya tee n'ihu. Ọrụ ọgbanje ahụ nwere ọrụ ọ ya wa alụsị agụ bụrụ na onye na-afụ ife ụfọdụ egbuo ụmụaka n'ihu o nwere ife ahụ eteghị ya emeghị ka ifu debezi ndị ahụ na-afụ for the meantime. Ọ bụrụ ọrụ ọgbanje ahụ nwere ndị ọ ya wa alụsị ahụ bụrụ onye akara ọnwụ ewere ọbara kwụchaa akara ọnwa asachasị onye ahụ ihu akara ọnwa ahụ akara ya nụ. Ọnya bụ ọrụ ọgbanje. 1 2 mmadụ bụ ọgbanje na-enye nsogbu ọgbanje akara na onwere onye ya nọrọ nwụọ. Those ife na-abụ na-ebute and ụzọ ife na-abụ ahụ when 2 of them was not tackled the solution will not be practical. Ka mesisuzi asụ na ọ ya dị practical ndị agụrụ ka akwụkwọ anya akwụkwọ gbana akwụkwọ ọnụ m mana ya dọba mana ya dị practically resolved. Can you use a simple term? Mgbe ọnwụ na mmadụ gbalụ nje na ọbịa ka ọ naba those ọrụ na-abụ dị involved to tackle it. 1 ndị otu ya na-egbalụ nje ahụ na-agba nje wụ ọrụ ha wee duru eduru. 2 iyi oath of incarnation iyi aṅụrụ aṅụ maka na iyi ọ ṅụrụ aṅụ ka ha eji wee kpọchighi ya azụ. Iyi ọ ṅụrụ aṅụ o nwere ego mgbe nkụzi maka iyiuwa ma megoro ka nchekwada voice note nji kụzi maka iyiuwa ha ọnọdụ ka m fọwọdụ sikwa agado ya na group. Iyi mmadụ ṅụrụ aṅụ wụ another 2 ways ọgbanje na-afụ maka iyi ahụ ọ ṅụrụ aṅụ ka ha eji wee kpọchighi ya back. Ikekwe na ọ ṅụrụ iyi na ka ọ bịa ụwa ka ọ nọ 5 years ka ọ na ma ọ ṅụrụ iyi na ka ọ bịa ụwa ka ọ nene ka ọ na. So iyi ahụ onye ahụ ṅụrụ have to be involved na na-arụrị ọrụ ọgbanje ka enwee ike gbuka iyi ahụ ọ ṅụrụ. So egbukacha iyi ahụ ọ ṅụrụ wee duorie ndị ahụ ọgbanje ahụ ndị ahụ bịa dorie ndụ onye ahụ etoto ogologo. Ọnya awụzi na emezie kekwasị na every year kekwasị na every 3 months kekwasị na every 6 months na ya da-achụpụzi aja ọgbanje. Ị na-achụziri ha aja na-emere ha oriri ndị agha na-emere oriri ị na-eme oriri wee na-esetụrụ ha ọnọnọ ị na-enye ha bribe because ha emegbukacha ọdịzie permanently n'ọnwa ozi mba it's not like that. Iyi ha adugo ebe ụbọchị iyi ahụ setụrụ ha o nwere ndego na ha ya anọzi anọ ya da emere oriri which do ana m achụ aja ọgbanje at least 2 times in a year. Yes. Mgbe azụgo onye ya da achụ aja ọgbanje dị anọchụzi aja ọgbanje a nwezie n'ọdụzi nwe something special ị na-idiri ịyọta ha dịka favor amala ego something like that. Maazị ka ya akwa aja sweet na chingom onye awa ji ile ọma eji ayọta amala n'aka ndị ọgbanje ma ọ n'aka ndị otu ibupịa n'ilo. Mana ọgbanje aja ọgbanje nwere ka esi achụwe nwere ife eji achụwe ọ sweet na chingom. Ọrụ ọgbanje nwere ka esi alụwe nwee ife eji alụwe nwee ebe a na-alụwe ọdịnarị ọrụ a na-alụ anyhow because na ndị a na-ekwu okwu efe anụnwa to very very sensitive. So my dear a na-alụ na dibịa gbatara ya n'afa dibịa gbatara ka esi alụ and ọbụla etu esi lụlụ onye a ka esi alụlụ onye ahụ. That is one trickish thing dị n'ọrụ ọgbanje. Ọ bụrụ ka esi lụlụ m ọrụ ọgbanje ka esi lụlụ o nwere ọrụ ọgbanje ahụ eji lụlụ ndị otu go ụlọ ndị si na akwụ asịghị n'ọnọ ndị akwụ oghori nọ na-agụ ka ha eje nwee ndị ahụ alụwara sị n'ọrụ ezinụzọ ka ha alụ dị ọrụ. Ịghọtago nwee ndị ọya ha bịara ha do incognition with ndị nwụrụ anwụ asịghị n'ọkwụ ma ndị nwụrụ anwụ dị involve gujebe na burial ground ka eji ebe a na ebe a ka ha esi wee kewapụ ha ka ha pụba. So dị ọrụ udu trikish sie ike dị ọrụ nwere ka ọdụ onye na-alụgodi ya alụ ahụ ha afọ dibịa na-alụ ya ọrụcha ya gbara isi onwe onye ka ịlụ ọrụ ahụ na-enye m nsogbu ọ na-enye nsogbu ego ịgbagotakwuru maka na mrụcha ma gbara isi onwe m fa jọrọ njọ ha nwee ka ha dụ. So nwanne m a na-alụ ya
mana onye gbata o depend otu onye si gba afa gbata ha and these people so na another people ya wee lụjọ ọrụ ha ịnala ube mma ya ozugbo fada egbu oge to torment ha egbu oge ha one of the people nwere right iwepụ ndụ mmadụ na ndị ọgbanje na ndị iyiuwa fa nwere right iwepụ ndụ mmadụ na akpari ọmụmụ ha nwere right iwepụ ndụ mmadụ asụ na mmụọ energy si nwere right terminate life out of human being so ọrụ ha na-adị sensitive ọnya ka nji ayọ ndị mmadụ ọrụ mmadụ na-ezu anya n'ụzọ mmụọ ọfụma ka i wee mara ụzọ o si mara nke ị na-alụ ọhọfe ọrụ ma ha na onye ọbụla ọbụla ọgwụ mba there are more things than ọgwụ enidiri n'aka dibịa there are more things than ọgwụ so my dear ọrụ ọgbanje ahụ alụta ya ọfụma ọ na-adụ mma it saves life and it saves the resources maka na ọgbanje na-enye nsogbu it's true na ha na-ebute akụ ha na-ebute ego na ịnwụrụta ha ọfụma ọgbanje mara mma ọ na-eweta success na inweta ndị ọma ya success ha na-enweta akụ mana inweta ndị ọjọọ ya ịjụọ chigo fọrọ ne maka na ife agha na-emeghe ro Peter PayPal ontiri setụrụ ndị ha pụọ gụra ndị ọma ya na ndị ọma ya ahụ zika ya na-emere oriri ka gị na ha na-adị na mma daalụ wow daalụ rinne nwanne m nwoke daalụ rinne na ọmarịcha sta nke nyere m. No wonder one of my neighbors ọ sị na ọgbanje winch but mụ ya na-ediscuss gbakọrọ ọgbanje ọ sị m na m tụkwa na m sị na ọgbanje wụ gịnị m sị ya na winch ọ sị m hey na onwe winch karịrị nne na onwe winch karịrị ha. Hey Chineke nna thank you so much, I appreciate. Daalụ. My brother my sister sorry nke eziokwu nene the activities ya kpọkwa ha winch maka ha na-eme ife amoso ndị a na-ada amoso too much ndị a na-eme mmadụ ife alụ ịghọtago ndị ọgbanje na-eme mmadụ ife alụ but that does not mean na ha jọrọ njọ and that does not mean no ife ọjọọ ka ọ wụ like I said o depend the categories dakwasịrị onye and enweghị categories dakwasịrị gị enweghị a way to settle it unless ọ nọghọ dibịa ma ọ nọghọ onye ma anya emere ihe ịghọtago ọ bụrụ ha ife ọjọọ and ya akpọghị ife ọma and ya akpọghị ife ọjọọ depending on the categories dakwasịrị gị iso na ịghọtago ọgbanje comes in many ways so no ebe o si wee bịara onye ka ha eji wee mara nke a bịara ya nọ nke ọma ka nke ọjọọ etu esi nwee ife ọma ịbịara mmadụ etu ọkwa ka o si enwe ife ọjọọ ịbịara mmadụ so etu esi enwe ọgbanje ọma ịdakwasa mmadụ etu ọkwa ka esi enwe ọgbanje ọjọọ ịdakwasa mmadụ enwere ndị ọjọọ enwere ndị ọma ndị ọjọọ nyere nsogbu ịchọghị gbagharịba chọwa ebe anyị na-etiwasịrị isi ka esepareti ha ka ọgwụ ndị ọma bịakwuteghu ịṅụrịba ịwụghị onye amụma iwuru visionist iwuru sia iwuru healer iwuru successful somebody nwere ike ihe agọ jọji ihe atụ nzu mana enweghị ebe ego ya esi wee bịakwuteghu onye nwere ife ego a na-eme ha abịa zu ha ohi ka igụkọ abịa na nlọ so na ọyọ nwaanyị nwekwara n'okwu ego ya ọrụ ọ na-ekwu na ọrụ ahụ ya eje na ọya awa ọkụkwa iru ogutie ego nke itikwa nke ga-agazikwa ego abatakwa ịghọtago ma ọwa ha na-emeghị ife ọna ị na-etinye aka na-agaziri gị ụdị onye ụdị dakwasara aha echiche na ife ọma na ife ọma na-adị ikekwa ya rede ejedebe dibịa maka na ọgbanje ndị so enugwu ndị ọma ndị na-asọlve problem enwe ndị ọya wabịa ha go na ha nọrọ ọ soro uwu mmadụ mee ya ife mmadụ kpasuo ya iwe mee ya iwe ebegide ife wee bepụ anya mmiri ha eje gwọọ onye ahụ ịba ha eje wisi onye ahụ ala ịghọtago ịghọtago nwe ụdị ndị ya wadakwasa ha eje na-akụtara ụsọsọ okwu na ụka ebe nsogbu ya esi abịarago these people do ịkpọ ha winch you are not mistaken onye ahụ kpọrọ ha winch adọghọ mistaken depending on the categories bịara nke ọma bịa ọrụ ife ọma nke ọjọọ bịa omeghị ife ọjọọ ịghọtago my dear my nwanne m nwaanyị ajụjụ gị akịta dị very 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 sensitive and very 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 dị mma inebara anya ọ bụrụ na mmadụ bịara ụwa wee ṅụọ iyi na ọ ya anụ di o dipendịrị ife bụ iyi ya one o nwere onye ọhịa ọbịa ụwa wụrụ na
ọkpụkpọ oku o nwere iji wee bịa ụwa ahụ ụnọ ya efe alụsị nọ ya bụ nwa agbara nwa alụsị nwa mmụọ depending ka afa ndị na-akpọ ya unfortunately awụrụsị ahụ ọ ya awụ nwa ya na ọ ya efe wee wụrụ arụsị onye na-efe ya aha anụ di amaghị m na ịghọtara ya mmadụ nwere ike ịbịa ụwa like ọrụ mgbe gboo a na-ebu amụma na okeke ibe anụ ya amụta nwata nwaanyị afọ ya wee ezi mma na ezi mma na ọnya nwa ya awụ chief priest of mmiri dị etu a and na ọ ya ama nwoke wee nwụọ ifuge and na ọ ya ama nwoke wee nwụọ it shows that na nwa ha ya anụ di wee nwụọ ọ bịazie n'ụwa kịta o wee wụrụ na ndị ọkachamara ndị ụka abatago wee mebisia that generational destiny ahụ emebisia n'anya ha nwa ndị ụka mana emebisi ha n'anya ahụ ndị mmụọ mmadụ mmụọ wee si n'aka mmadụ ịkwa afọ ọzọ onye si n'aka wee mee announcement ma ọ mụọ ọkwa ma ọ bụ amụma o wụrụ na nwatakịrị kwesịrị ịwụ the chief priest of mmiri dị etu a ndị na mmiri ahụ na onye na-efe ya aha ama nwoke nwa ahụ wee bịa ụwa o welu dị wee gọbazie ebe ada na ike nwana ọlawago di ụdị ya ha abụba anweghị ife a na-eme ọ na-anọ na faith ife ya na chi jetalụ ọ na-anọ na faith of ife ya na chi jetalụ ọ na mmiri ahụ na-eme onye kwesịrị iwe eze mmụọ ya chief priest ya nwoke ya enu dauma na nwụọ nwoke ya dawu gel enu dị gel ya nwụ yeah, there's no two ways about it yotago nwoke ya enu dị gel ya nwụ ọmụọ nwụọ ọ dị ma ọkụkọ nwụọ ọnụ ọ dị ọnwụọ maka na agreement o ji bịa ụwa awụ no chief priest kọ ya awụ na ọ ya anụ di na ọ ya awụ priestess of a certain deity na ọ ya anụ di taadị ahụ onye ahụ ya anụ di ahụ nwere ka ọnụcha dị tata ọnwụọ echi ma ọ nọ ya anụ di tata ọ ya anụ di echi ọnwụọ tata anyị na-ajụ hey mbụ nwa anụ nwa kwadoro ịnụ di echi niile ma mbụ nwa mechara wedin ụnyaahụ bịa tata nwụọ o nwere calling ikuku na agenda ya bụrụ ịnụ di agenda ahụ for a certain purpose mana because of na onweghị onye nebara anya na that purpose ahụ maka na-emebigo ife obodo nwere hazi ama onye ife ahụ mara abịa so onye ọ na ọ mara bịa jere n'ụdị onye ahụ ya anwụ aha arụta ya n'ọrụ na mụwụ dibịa elughị na nke ahụ the only way a ga-esi wee mekwa nwe ụnụ watch ya o nwere one thing mfụ na Facebook one certain time nwa ma amahụ na orukwara 7 years emeri the priestess of one certain liver na one Yoruba land nwee nnebaghị iwe wee ntọ anya afụcha m ife and very happy ife kwudo na nwa nke ehe oke emeri priestess mmiri na mmiri ya nwa na-agọrọ ya do very powerful because na nwa one of abụghị nsọ nwaanyị 2 ọnwa ha nwoke ọ ka bụ virgin ọ ka dị etu chi si kee nwa mepe ọrụ ife ọ na-agọdọ na mmiri ahụ ya daze ịghọtago do mgbe m meweziere research nwee chọpụta nọ na priestess na-echuzu priestess mmiri ahụ na by virgin onye ahụ togide olu ha n'oge ịnụ di ọ ya bụ virgin until olu oge ịnụ di ọnụ ha dị anapịa ya achọkwa na da virgin nye ife nwoke ha si wee mee nke ha o nwere ike ọ mgbe gboo na onye na-efe mmiri ahụ efegide ya olu virgin nwụọ mana because of na ụwa abịagosaga anya nwaanyị niile chọziri ịnụ di ọdụghọzi etu ahụ ha jezie jejegodoro mmiri ahụ by incantation, initiation and agreement depending on the elders of the village, depending on ndị mma ntọ na ana, depending on ndị mma ome na anafa ha wee je renegotiate with mmiri ahụ wee kọwara mmụọ nwe mmiri ahụ na ụwa anyị nọzikwa kịta nwezikwa oke ọdụ biko ya na-eweruzi onye ya efe nyawu mmiri ahụ ya na-eweruzi onye ya efe by nwa amụrụ ọfụ so that o fegide oru age of ịnụ di ka ọ nụọ di o werukwa onye ọzọ negotiation ka eji eje na mmụọ negotiate chi eme ka esi mechụọ ya aja ya achụọ ya mee agreement ahụ emeri ya mmiri ahụ ya werere ya because nọ ndị afọ were ya negotiate kwara ya ifuge a na-emezi onye ahụ tolitere time ịnụ di ọnụọ di onye ọzọ kwa take over ọkwa ịfụna mana ndị be anyị kama ndị be anyị ndị Igbo mere ya eme nke ha eto ha jide feri na-emebisi ya
kwuo no ife alụ n'ọdụ ha ma no ife ọjọọ mebisie chefuzie na onwe go the part mmiri adobele onye je choose onye ya dị efe part ahụ rụzie choose from family the ignorant of it ayama iko at age of 18 years nwa ha ala di okwesịghịla nwoke arịa ya enu ife mgbu nwa ha bido ọnwụ ha anwụ bido akpakasịba aka ọtọzie n'ije ọrụ mmiri everyday na-asị aje mmiri na mmiri na-enye nsogbu onye gbara ọnọdụ mmiri na-enye nsogbu o kwesịghị ịla di mana ọlagodi o break go the agreement nwa ahụ atọmentị ya atọmentịgido nwa ahụ ike ọtọmentịgido useless ya ndụ onye ahụ ma onye ahụ nwụọ anwụọ asị hey after ka nwa atachala afụfụ a wee nwụọ hey na o jekwara ịnụ di wee nwụọ ka m bịakwa ịghọta gị mana ọ bụrụ na onye ṅụrụ iyi no a personal oath of reincarnation no ṅụrụ iyi personally na ikekwe na ife ọka bigara n'aka nwoke n'ụwa mbụ ya o wee ṅụọ iyi wee kwuo na ọ bịa ụwa ọzọ na ọ ya anụ di ma ọ bụ na o nwere ife o kwesịrị ime like na onye eze nwaanyị marụ ma because of na ọbịabịa nụọ di ya like ha eze nwaanyị a di ya wee kwuo na ọ ya eme o wee ruzie mgbe o bigoro ndụ ya wee nwụọ wee tawa ya afụfụ o were agụgụ n'okwu di ewu ife achọghọ ka o mee na ọ enupụkwanụ dị isi na ọdị ewu ife mere na ọ ya eme o wee tawa ya afọ o wee si dosi hapụ ya ka ọ bịa mee kama di ya emekwa ya na ọ ya eme ya ọzọ ọṅụ iyi kama ọ bịa ụwa ọzọ ka ọ ghara ịnụ di manwụ na o mere ife ahụ ọrụ ahụ akpọrọ ya o chigata ụwa ọzọ ọ bịa akụkọ nwoke ya adị ya ka ife arụ na ntị ị na-agwa agụgụ ịnụ di ọ ya adị ya ka ife arụ ma ọ nwoke fụ ha na nwoke ya na ya like elu ha nke nụ di enwe otu esemokwu adọ ụdịrị iyi a can be cancelled a na-abụbọ ya abụbọ a na-edu ya edu a na-egbuka ya egbuka nwaanyị ahụ enwere onwe ọnụ di but in the line na di ahụ ọ ya anụ aya wee mezi na ọ ya efufere destiny ya ọwụ nọ nke okwula ekwu afọ ya agwaghị n'okwu ọjọọ na o nwere iyi ọṅụrụ ịghọtago na o nwere iyi ọṅụrụ ụdịrị iyi a na-abụba ya nwaanyị ahụ enwe ike nụọ di bi nwa obe die maka ọ na-abụba ha ọ ya na-ebutere ya ọnụ dị ọnụ nwekọ asị na ọnụ ụzọ na dị 5 na ọha na obe di ịghọtago ụdịrị iyi a na-abụba ya abụbọ mana ọkere dibịa ya agbapụta ya n'afa tụrụ onye ya agbapụta ya n'afa onye enwenwu time kwuru ụda mgbaba afa wee gbata ya o siri ike ịghọtago o siri ike o nwere ka nwaanyị mgbụbọrọ iyi mgbụbọrọ ya ọmụmụ n'ụwa ya mbụ na nwa mere ya alụ o wee kwuo na ọkakwa orie nwa ọbịa ụwa na ọ ya amụzi nwaanyị nụzie di 5 years 6 years ọnụbọghị di wee gbakarịba afa ka m gbawara mgbagide afa wee fụ na iyi ọṅụrụ n'ụwa wee jụwa ka onye nwe onye ụwa wee gwa ya na nne nna ka nne nna ya ajụba ajụjụ ọwụ na mma ya na ụmụ ya mere ya alụ na ma emere ya abandon mee ya wezi okwu nwa wụrụ etu a na ọbịa ụwa ọzọ ma ya anụmụzi na ka nwa ya amụta nke ya edebe n'ọnọdụ ọnọ so all these things bụ iyi a na-aṅụ aṅụ ọwụrụ nọ nke aṅụrụ aṅụ ekwubi n'ọnụ anyị emebi nwe mana ọ bụrụ nnọọ destiny banye mmụọ ọ ga ifesokwa ụnụ gba dibịa ifesokwara onye ahụ ụdị mmadụ ya ma dibịa ahụ ya emebi nwe ọres na ndị fibakwara mmụọ ahụ na ya dọkwa na igwe nwekwa agreement ejekwa na mmụọ ahụ ejeje chenjigharịa the direction of mmụọ ahụ with agreement ọrụ ya nne daalụ nwanne m nwoke kingdom hair nwa jide ajụjụ jọrọ ọdụ mma onye ụmụnna ya enweghị obi ndị ichie mana ọ nidiri ka obi ndị ichie edo ebe anyị ada agodoro ndị nwe obodo ndị zọtara na dewere anyị ụzọ ndị nna anyị ha ndị mere ọfụma ndị mere mmụọ mana na ọdụ ha na ụmụnna ikekwe baya na ikekwe na ọdụbụ mbụ mana ụmụnna ya emebigo ọwụwụ nọ na-enye nsogbu onye ahụ ya edozinwu obi ndị ichie na ngwuru nke na ọ bụrụ na nwoke nwegoro ngwuru nwoke tozugoro etozu ịbụ nwoke maka na na-etozu iwu nwoke mmadụ niile ahụ nwoke ọ bụrụ na nwoke tozugoro iwu nwoke onye ahụ ya edozinwu ndị ichie na obi nna ya be nna ya o dozie ndị ichie na obi o dozie obi ndị ichie be nna ya ọ nọrọ na obi ndị ichie be nna ya na-enye ndị ichie be nna ya ife nọrọkwazi na obi ndị ichie ha na-akpọ ndị ichie nọ na nnukwu obi ụmụnna
nọrọkwa na obi ndị ichie ahụ kpọkwa ha nye ha oke kama anyị afụ ebe ha nọ ndị okenye ndị ochie ndị ichie anyị afụ ebe ha nọ wee rie oke n'obi kama ha ya abịabeghị bịa na-eri oke ha richa ha naba ịghọtago so na onye ahụ nwere right na ọ bụrụ na o tozugo nwoke o nwere right idebe obi na be dozie ya ọ bụrụ obi ndị nna ya obi ndị ichie ebe nna nọ ebe a na-emekwa ndị ichie ebe nna ya ịghọtago 1 2 ọ bụrụ na onye chọpụtara na ha enweghị obi ndị ichie mana ọ chọpụtara na ha nwere ọdọ ọmụmụ nwa arụsị ogwugwu asịkwa na ọ sị ha anụ wee gbaa afa wee na arụsị ahụ do onye ahụ wee jegwa ndị obodo ka emekwa ya ndị obodo wee jụ na ya emekwa ọ bụrụ na onye ahụ gbawa afa ndị ichie ebe nna ya ahụ o doziziri n'obie decide ya na ha chọrọ ka ha na ha ya anabatanwu arụsị ahụ ka anya na ha nọrọ onye ahụ ya dozi nwa arụsị niile ahụ be nọrụbe na-emekwa until mbọsị ndị obodo decide na ha ya enwe abịa buru onye ahụ edozi nwa arụsị ahụ be nọrụbe na-emekwa as long as na ọ ya eme ngwa ife dị na ya ma na-afa ya ekwu onye ahụ gbaba afa acceptụọ ndị be nna m anyị nwere obibe nna m mana anyị enweghị ogwugwu anyị enweghị udo onweghịzi onye ma ebe nke anyị nọ ife anyị nwedowere owu na anyị mana ngwu na maka na anyị fụrụ osisi ngwu ebe ahụ anyị nwe ma ọdọ ọmụmụ na maka na anyị fụrụ okwu ọdọ ọmụmụ na ya anyị mana agwụ na maka na anyị fụrụ agwụ anyị ma ebe a na-anọ maka anyị fụrụ ana mana onweghị onye ma ebe ogwugwu na udo nọ mgbe m kwere okwu dịte mbịa waba m n'afa nyewe nsogbu wee kwuo okwu ka eje dozie ogwugwu na udo ahụ chief nọ n'obi anyị wee jụ na ọ nọghọ n'obi na ụdị ife ahụ adọghọ n'obi anyị si ya chief kedu ka obodo ya esi nọrụ enweghị ogwugwu na udo mana anyị nwere ngwu nwa ana nwa akparị nwa obi mana anyị enweghịzi ogwugwu na udo na ọ dịghọ pọsịbụl ọ sị na ọ dịghọ nchekata ife m na ife ya eme chekata ife m na ife ya eme okwu m wee gbaba afa ka ndozie mgba afa ndị ichie agwa m gbaa ka nka bido sitara ọdịnala ọfụ ọ na-anọ m ọkụ n'obi mgbe ahụ nwoke na-apụ ọkụ mgbakwa afa ndị ichie agwa m na ọ ya abatabe m na m etorubeghị mgbakwa afa asị m na ọ ya abata na m etorubeghị mgbakwa afa asị m na ọ ya abata na m etorubeghị menu ma na asị m ta akwụkwọ ogiri si na gbuoro ha anọ ata m akwụkwọ ogiri si na gbuoro ha anọ megide mee ya ihe mee 2 years nụọ nwaanyị mụta nwa njekwa igbo a na-atọkwa m akwụkwọ ogiri si na kpọkwa ogwu na udobe nna mgbuoro ya anọ until one day ogwugwu request m gbuoro ya egwu mmụọ ọsọ Ntochukwu udo ya wee gwa ya na mmụọ ọbụla nọ be m mmụọ ọbụla anọghọ be m na m ya egburu ya ewu na ọ na ọ chọrọ iri ewu ya jee nwara ife ọ ya eme ndị obi ya jee emebe ndị obi be nna m ka ha kwuo ebe ọ nọ ka ejere rụgharịara unu dozigharịara ya na-edozicha ya ebe ahụ na mma abịa ebe ahụ bịa gburu ya ewu ma ọ na ndị obi anyị emenwue ya jee gwa ndị ichie ka ọ batara be m na m edozigo unu ebe o kwesịrị ịnọ agwa ndị ichie ọ batara be m ka m gbagbuo ha n'ụlọ ebe ha ya nọ nkwadocha ha gbagbuo ha ebe ha ya nọ na mma nọ nwụzi ebe ahụ nkwadoro ha gbagbuo ha gbuoro ha ewu that is only reason mmeju gburu ya ewu mana apart from that ya riwe ọkụkọ na ọkụkọ ka m enye mbukwara ha ọkụkọ ọdụba after some months ụlọ ka nọ na nlọ lọcha nlọrụ njebe na nke one man na-agba afa nruo ebe ahụ ọ na-afụ ụzọ ọjọọ m na okwere mmụọ chọrọ ịbata be m nsị akere mmụọ dị ife ahụ ụkwanụ afta ka m lọchara nlọ ahụ teta mgbaba afa kere mmụọ dị ife a bịara ife ahụ ọsị m na ijite ete ka ọwụ njọ ya kere mmụọ wee jite ete anụnwa ọsị m na ogoro ekwute wa ogwugwu ya na udo nsị a ka efe mmemmere unu ọsị na ha chọrọ ịgba obi ọkara ka ha batara be m nwee jọ ndị ichie ọ nji emekwa ogwugwu na udobe nna m ndozie ha ọnọdụ ha na obe m enye ha ọfọ kwado ha na obe m na-emekwa ha ndị ichie sị ha jezie batara nchịa mmụọ mgbawakwa afọ nsị ọha batara ndị ichie sị ha batara nsị mba na ọsọ ya ụzọ ntị m njebe na nke dị man ọkọ ha na-ekwo ekpokpoke si m na nwekwara mmụọ chọrọ ịbata be m nsị akịrị mmụọ dị ife ahụ ọ sị na mmụọ anụnwa nwere mmiri nọ na-eje na mmiri na-eje n'ọfịa nsị akịrị mmụọ dị ife ahụ kele afe ọ sị na-ejite ete nchịa dịsantị na afa nkwụkwara nsị adọ ya jigodo m ogwugwu ka udo ọgba afa si m n'ụkwụ ha na-abụ bujeje emezere ha ọnọdụ ọ na ha anọghọ be m nsị na ha anọghọ be m ọsị ngozi ka m ji eme dibịa ka m mezi eme dibịa mana arụsị ndị obodo m anọghọ obodo ọ nọghọ be m nsị na m ejekọtana n'okwu ha mgbe wele ha n'anyanwụ ọsị m jezie na ha sị na ha achọghị ịbata kịta na
njụtacha ife njụtara ya na gbaba afa o direction ife njụtara ya na afa mụnwa gbara were ewe kwado dị mmụọ be m kwadocha emekwa ha gbuolu ha anụ mfụkwa ife mfụrụ mana ha batara fụkwa ya na nlọ fụkwa na ife olu mbọsị ya na-ekwu okwu n'obi ya ngwa ha n'ogwugwu n'udo nọzi be m mbọsị ụnụ chọrọ bịa be m bịa mee nkwa ha onye ọ na-adị surprise nsị na m akwadogo ha be m mbọsị ụnụ chọziri bịa be m bịa mekwa kwa nsị na ọdụ ha be anyị nsogbu adụ ha ọdụ be m bịa mekwa ebe nsị na ọdụ ha n'obi so my brother with a good direction na afa you can go well with a good direction na afa emezie ya ọfụma ọ ya abata ọ ya nọnwụbeghị yọtago mana bifo ọ nọrụbeghị ya wawa ofeke ya wawa mmadụ nkịtị yọtago ma arụsị ha nọ be mmadụ nkịtị bifo arụsị abata be mmadụ bifo arụsị mmadụ emekwa nwa arụsị ya amana iwu ana marụ nsọ ana yọtago marụ nsọ mmụọ o daalụ nwanne m nwoke this your question very very important o sokwa na one of the things m kwuru na mma abịa ka m bịa gwa ụmụ ụwa nke wee eziokwu maka na a lot of people na-abịa akawa nonsense ife gbasara agbara na arụsị a ịghọtago ndị ụka bịakwuzie ha jizie na aja ọjịzi ndị ọdịnala segogono na arụsị bụ ife ọjọọ na ịmakwa ife wa arụsị na-alụ arụsị ikekwe na akwa ukwu ka ije bute arụsị ọsọ na arụsị akwa ukwu ikekwe na ihe mbọsị ka ije ọsọ na arụsị ihe mbọsị ikekwe na Imo steeti asọ na arụ si Imo steeti useless mentality ignorance mentality onye bịa wuru amam ife mma akpọ ya akpọ were na-akọ ife ọma ahụ maka na a na-akpọ ya arụsị ịghọtago so mbebe nọchọ ife ahụ iwe a na-ewe m nwere nke ha bịa n'obibi anyị maka na obibi anyị wụ combination of ndị ụka na ndị ọdịnala adụtara m bịara bunyite ọdịnala be nna obibi anyị so ọnya ka m ji agwa ndị ọdịnala the only way to promote ọdịnala o jebe mitin ụmụnna na-eje mitin ụmụnna ilu ebe a sị mara gị asị ekwe ekwe tọkwa ife nwa gbasara ọdịnala sị mara gị asị ekwe ekwe a na-akọ n'ụka na-akọ n'ọdịnala akọwuo ọdịnala kọwuo ụka ị nwere ike ịbịa na mitin ụmụnna ma mmadụ emepe ọnụ kọ nọnsens maka ọdịnala agba ngụ nkịtị ọzọkwa nye nwụna m enweghị okwu mmekwu ikwuwe ha nke ya okwucha ha ya ozugbo ekunie nkantamotu way from head to toe kantamotu ife niile ahụ ikwuru ịgbọ ndị ọdịnala iyi akpọ m ndị ụka iyi na nna-ekwu nke m so ha bịazi ha na-eze m eze so ọ pụtara n'obibi anya ọ na-afịọ afta ka e mesịra mitin ọnọ ndị famili memba kwado nagasị ndị ụka na fiu mmadụ na-abụ na-eme ọdịnala a na-eme argument na-aba ofu onye sị na a na-efe alụsị na alụsị ewu ife alụ ka ọwụ na-alụgụ na-afe alụsị mgba brek maka ha meji ntị anụ ụdị ife ahụ mgbanata brek dọnọrọ ana mee ka m anụghị ife ha kwuru akọgide ha rutu n'ụgbọ ọdụ ka m anụ ọtụgo maka ọ na ịnọte ha aka achị na-ebịa ha na amaghị ọnụ nkwụsị nsị adọ n'onwe efe nchọrọ ịjụ ọjọọ m ka onye nchọrọ nsị anọ ngụnwa biko isi na alụsị wa ife alụsị na-alụ na ife alụsị ebe ọ na wee ebe anyị si wee bute n'ọha ọdịnala Igbo na aha eme ịgọ mmụọ onye alụsị abụrụ ịgọ mmụọ na ịgọ mmụọ dị iche na ikpere alụsị dị iche nchịa nsị ya well I don't blame you and my peak mindset no ka onye bụrụ onye ha ka ọ ya ekwu n'ikekwe na-ejegoro unu ụka wee gwuo na ife a wepụta na-ekwugheri nsị agwa ka ndụ oghe anya first of all arụsị is not a general name. Arusi is not a particular name. Arusi bụ onu mba. Kedu ife bụ onu mba? Mba na-asụ n'onu n'onu mana ha kwa ụkwara ọbụla ofu. Arusi bụ onu mba ji akpọ ife. Arusi bụ onu mba ji akpọ ife. For example, ndị Nsụka nwere ike na-akpọ ya arụsị. Ndị Imo steeti nwere ike na-akpọ ya agbara. Ndị Nnewi nwere ike na-akpọ ya mmụọ. Ndị Ọgwachi ukwu nwere ike na-akpọ ya ikwu mme. Ndị Agbaja ma ọ bụ ndị Abatete a na-akpọ ya ọmariko. All these things they are talking about one thing but with different olu okwu ọnụ okwu different ọnụ okwu. Arụsị bụ ọnụ okwu not a particular name. Etu afọ m si wuru Somto. Somto is my particular name. Mmadụ bụ ọnụ okwu. So ọ bụrụ na arụsị bụ a particular name, ị na-ekwu ife okwu m na-aghọta mana arụsị bụ ọnụ okwu.
which you cannot use it. No, they go no na social media be pụta ụwa duzie civilize mmadụ niile na communicate zi ịpụta gụ na onye Abakaliki ka communicate ye unu onye Imo communicate ye gụ na onye ebe owu na akwa ukwu asụkwa ma ọ sị ha na communicate. O nwere ndị ọya ịpụta kpọrọ arụsị ha ya amụ ife ikwuru mana isi ha na agbara ha amara ya, isi ha na ọmụọ ha amara ya. So arụsị Igbo onu mba ndị Imo steeti nwere ike na-akpọ ya agbara, ndị Enugu na-akpọ ya arụsị, ndị Nnewi na-akpọ ya mmụọ. Ịghọtago? Abịa na mmụọ ahụ nwezi ike nwee particular name. Ọwụrụ ogwugwu, ọwụrụ udo, ọwụrụ ụlasị, ọwụrụ ezemewi, ọwụrụ ọmariko, ọwụrụ ekwensu anakọ. All these things we are talking about mmụọ agbara arụsị, they are the same thing. Mana onu okwu. So ị na-asị m na arụsị wa arụ si na mba ụfọdụ asị akpọkwa ya arụ kwụsị, you are talking nonsense. Ife ọwụwa onu okwu nwere ike kpọọ ya arụsị amaghị m ife ị na-ekwu. Ịjụọ m nkere ife a na-akpọ asị ngụ na-agbara enwere ike na-abịa nkịta nọrọ n'ihu okwu ogwugwu, ọnọ m na okwu ogwugwu be nna m ma ọnọ m na okwu edo be nna m apụta ndị Imo steeti afụ ka esi wee dewecha ya akwa white dozicha duto na ọma ebe ọhụrụ na-agadara edebe akwa white debe nzu debe edo. Ọ marago n'okwu mmụọ dị ife ahọpụta ya sị ha na ndị anọkwa n'ihu agbara fa ahụ. Ịjụọ ya kere ebe IKENGA-EZEMMIRI na ọ ya gwaghị nọ n'ihu agbara fa, nọ n'ihu agbara ka ọ nọ kwuchisi na agbara ka ha ji mara ya. Ijekwa onye Enugu steeti esori ya na-abịa onye Enugu steeti asị ha n'okwu na arụsị ka ndị anọ bikos n'ikekwa na arụsị ka ndị Enugu steeti na-akpọ ebe ha. Onye Ezeagụ nwere ike osori pụta sị ha nọ nọkwa n'okwu mmụọ ha bikos na okwu mmụọ ka ha na-akpọ ya. Onye Nnewi asịghị mba ahụ na ebe ahụ okwu edo ka ọ na ọhụkwa okwu mmụọ, ọhụkwa okwu ọgbara, ọ bụghịkwa okwu arụsị bikos na ọ maghị ife okwu arụsị, ọma ife okwu ọgbara, ife ọma ahụ na ebe ahụ afọ ya wee edo. Ifuge, we are talking about one thing with different interpretation. So arụsị na agbara wa ofe ife, the same name, different interpretation by religion. Ịghọtago nwanne m? Ndalụ ọnwa ajụjụ jụọ m. Nne kele ụdị ịwa n'afa ka onye ni ọ iwu eze mmụọ ka ọ ijọs gbuoro arụ je mmele arụsị ahụ oriri a na-emelụ mmụọ. Ọwụ na iwu eze mmụọ ọha arụsị niile na-awa nwaanyị asị eze mmụọ. The highest arụsị nwere ike ịwa nwaanyị asị eze mmụọ na-awụkarị arụsị mmiri ma ọ bụ arụsị nwaanyị. For example, o nwere mgbe m na-eme inquiry wee meet an elder, one elderly man o wee gwa m o nwere afa nwaanyị ọ kpọọlụ m nwee sị akịrị nwaanyị dị ife a o gwa m na nwaanyị febula edo be anyị. Nsị ịgwa nke nwaanyị fere edo ọsị m o ọ na mmanwụ na nwaanyị efe na-edo. Nsị ya mba ha nwoke wee gwa m na nwaanyị ahụ the highest person fere edo so far before after my generational fathers. Nna nna m nke nọ fere 30 years. The woman so another person fere edo mgbe nwaanyị anọ n'okwu edo na edo na-ezighị ezi oje ebe ndị mmadụ zigasị ahụ ozi na-eburu amụma nke ukwuu ihe na nwaanyị ahụ eyi akpụ ụkwụ n'ochiri ọdụ chi ọzọ chi ngwongwo. Nzi omi nụrụ ife a ọ sị na nwaanyị efega edo be anyị. Ịghọtago? Ọ dị surprise maka na mana m generational history mma na nwoke ụmụ nwoke na-efe arụsị mana funny enough ọ na nwaanyị efe na edobe anyị reason na edobe anyị ọwa arụsị nwaanyị. So ọ dụrụ nwaanyị ife arụsị nwaanyị ahụ efe arụsị nwoke. Anọdụ arụsị ọ na nwaanyị ọzọ nwaanyị na-efewu mmiri arụsị mmiri. Ọ na-adọkarị ụmụ nwaanyị very simple ife arụsị mmiri, imejozi na mmiri, imekwa mmiri. Ịghọtago? So na ọnwụ na ọnya nwa ka ị na-ajụ m o nwere few arụsị nwaanyị nwere ike ife. Ịghọtago? Mana ọnwụ na ije gbuo anụ ka ime nruba ka a esi gbuo nwaanyị mmụọ mara kpọrọ okonye bịa ma eri ori ijekwara ilu ijekwukwa eze mmụọ ebe ahụ nọkwa ebe ahụ nye ya ife kwesịkwara ije na-eje eje na mmụọ o mekwara okporo ụgwọ mmụọ ahụ anụ ikpekwa ile ọmụ ya ekpe na mmụọ nawakwala onwe gị. Onweghị special wee esi eme etu nwoke ya esi je ka nwaanyị ya esikwa je nke. Ịghọtago? O jebe ijidekwa ife nwaanyị na-eje eje na mmụọ, nwoke jidekwa ife nwoke na-eje eje na mmụọ. Ịghọtara? Nọọ elukwa ịchọwa eze mmụọ nọ na mmụọ ahụ irukwa na mmụọ ahụ ife ya efufe mere ife ọ gwara nawakwala onwe gị. Amaghị na m asara ajụjụ a mana ọ na ọha ife ịjụrụ ka nsara ịjụgharị ya ma kọwaa m ido m anya ọfụma o ka nsa gị ọfụma. Nwa ikorobịa nna ya nọ ndị anụbọghị nwaanyị aba na mmụọ bụrụ isi mmụọ. Yes, on a condition o dependụrụ ụdị mmụọ drefe ahụ.
one o nwere mmụọ a na-ebu n'okenye ọwụ na okenye na-eji ofe. Two o nwere mmụọ a na-ebu by kingsmen ọwụrụ na kingsmen a na-esi na ụmụnna wee wepụta onye eji ọfọ mmụọ ahụ isaida okenye kwa na ụmụnna. Two o nwere mmụọ a na-ebu by ọmụma ọ gbasara mmụọ ahụ na ọnwata ka ọwa okenye ọwụ ha na nwata ka ọma nwata ahụ ya abafebe mmụọ ahụ. Ọwụ na mgbe wuru gboo mmụọ na-ama na ụmụazị etu akịta nọ na for example awụrụ m eze mmụọ mmụọ ahụ ya agba m ọma nwa ọzọ ya amakwa onye ọzọ ya wụ from my lineage nwekwe ka ọ wụrụ from another lineage ma ọ wụrụkwa from ụmụnna m kwa ọmakwa ofu obere nwa ahụ ọ ya ama a ya akpọtara ya na okwu mmụọ ahụ mụ na ya nọba okowere m akpa mmụọ jebe ozi na mmụọ ịghọtago okogidere m akpa mmụọ jebe ozi ya na mmụọ mgbe aha ya achọzie m afọ họ na m anwụọ na enye m n'okwu mmụọ ahụ denụ nwatakịrị ahụ etekizi over by then ikekwu mụ na ya nọgo for 5 years 6 years 10 years ọ marago do and undo ndụ na mmụọ ịghọtago o pick up from there urukwa eze mmụọ. Ọ bụ na nkagido kata ya aka na m tọrọ atọ mee ọfụma mmụọ ahụ edebe m ndụ akata m aka nya nwaanyị ejegidekwa ozi na mmụọ ahụ ọnụgodo nwaanyị ọ ka ya na-eje ozi na mmụọ ahụ wee ruo mbọsị achọrọ m na afọ m na ọnụ mmụọ onye nọ na ya anụ nwaanyị ọkwa nọ mmụọ onye nọ na ya anụ nwaanyị ọ ya ejegidekwa ozi na mmụọ ahụ ruo mgbe ọsọkwa ya wuru 50 years or 100 years ka ọ dụ mnwa dobe 200 years nwa onye nwere pikwa from 50 years ya jerukwa ozi another person ya efekwa ya esorokwara na line na-agbagotakwa ịghọtago ụdị mmụọ ahụ ya achọghị ịma na iwu nwata ka iwu okenye ọma ha anaghị ọmago o nwere ike ịma nwa 2 years ayabazie ya ayịyọ do ka etinye onye nje ozi na mmụọ ka nwa 2 years bunite ịghọtago so na nwata na-ebu mmụọ okenye na-ebu mmụọ agụ ọrụ nsọ na iwu mmụọ ọ na edebe nwe ọ bụ na o nweghị okenye ya ebu inwe ike n'ogodo asị onye nje ozi until enwezie ọrụ mmụọ na-ebu n'okenye enwere ka okenye ya ebu mmụọ ahụ mgbe o jizi wee nwee okenye decide ka ọ nọ na ịhasị aka mmụọ apịacha agha aka mmụọ okenye ahụ etekizi over mana sọrọ ngasị na onwe bụ okenye volunteer nọ ya ebue ngụnwa wụ young boy agụ ha anaghị nsọ mmụọ gọrụ gị iwu mmụọ ahụ ọ na ihe ekipụ nwe enwere ike itinye aka na mmụọ asị nwa nje ozi ọsị na ọ na-akpa nzu ọ na ka ka isi enwe ka isi ekwu ebe anyị ka nchetakwa ife anyị na-akpọ ya ihe anyị na-akpọ ha ma ife omenu mmadụ ije ozi na mmụọ mmadụ idebegodo nya ịda na-elekọta mmụọ anya for the main ife ana anyị na-akpọ ya mmadụ ife ana na ọ na-efe ana mmụọ main time until enwe onye ya nọchi anya ịghọtago so etu a ka o si wee do ọ bụ na ọhụ mmụọ ahụ amaghị mana idu willingly na ịchọ ka mmụọ ahụ na-alụ ọrụ ife niile abịa meelụ mmụọ ori asị na-enekwa edetu a na onweghị onye na-efezi ka ha bụgodo onye a ka ọ na-eneta gị anya mbọsị enweziri onye ya anọchi anya ka ọ pụtakwa a na-eme ya eme. another one kwa awa ọma mmadụ o nwekwara ike ọma okenye ahụ ọ marụ edicide ya na ikekwe na ike adịrọzi ya imekwa mmụọ ahụ ka o tinye nwe na onwe ya adazi emekwa dị mmụọ ịghọtago ọha nchawa ije ozi ahụ a na-ekwu okwu ọ na-anọchitegara anya ọntụrụ enwe okenye dị kapebụl ha ndị ya maneji ya okenye ahụ wee manejizi ya. akwụ ndị ichie global ekere na m ọnụ akwụ ndị ichie global ekere na m ọnụ akwụ ndị ichie global ekerego m onye ọbụla na mbụ ekere na m ezigbote ọyị nwoke bụrụ onye isi anyị Ogirisi gboo nze eze ana ekenego ngụ ekere na m ndị jụrụ m ajụjụ tata ndị melụ m anyị bedde m ji wee doro m lively mmadụ dịka nwaada ya na ha ajụ m ajụjụ ekere na ngụ nne daalụ shinne kenekwa mmadụ dịka ogbe ọgụ Chinedu ekenekwana m ọnụ kerekwara ha ka egasị ndị ajụrụ m ajụjụ dobikonu Bafordman ekenekwara ngo Sam Godi ekenere m go oge Baford Maswell ekenena m ọnụ Kingdom Hair ekenekwana ngo ọnụ ndị niile merụ Sam G ekenere ngo kọnọ ha n'ọnụ ọgụ ndị nwa ndị merụ ma bedde m ụbọchị tata wedoro m very lively ewezụga ụnụ ọ ka ahụ nlaghacha ụlọ teta alahụwakwa m ọzọ nlaghachakwa ụlọ teta alahụwakwa m ọzọ mana ụnụ bịa nyere m aka ọdụka mụ na ụmụnne anọ anyị na-akparịta ụka na-akọwasị ife na-akpa nkata wedoro m very likely amadụ m mgbe chi ji wee ji sef ifu na ọ fọkwara obere ife ka nchefu ije kpọta nwa m n'ụlọ akwụkwọ wee kene onye ọbụla nke mere na ọdụlụ m etu a
asị m ka ekekele nụ ekekele ana ka edobonu ndị ichie ebe nna anyị ha gbacha onu ncha n'ume ekene m onye isi anyị Ogirisi gbuo ọzọkwakwa odogwuteghete eburukwa mkpa ekene bịakwute be onye n'imere ọnọdụ ọdụ etu atata odogwu nwoke ekene na ngọ nwanne anyị nwaanyị jụrụ ajụjụ n'ịlachaghị ọnụ ka m were okwu wee chịkọta ije ozi nke ajụjụ ụbọchị tata m wepụtara n'akwụ ndị ichie ka m werekwazie ọnụ ka m were ajụjụ ga wee chịkọta ya n'ọkụkwa na elekere 8 nke uhuruchi elekere 7 nke uhuruchi tata ka anyị were ajụjụ a wee chịkọtazie nyawụ asịsa na mkparịta ụka na ntụgharị uche nke jụrụ nke anyị bidoro tata sinsi ebe ọdụ nke ebe 12 nke ife ka jido bido ka ebe 1 amarozi m mana ọdụ ka anyị daa ebe 12 or 11 dọka ajụjụ jụrụ nne o nwere something nna like nna agba afa ka ndụ clarified with it mostly when it comes to afa nwaanyị na ibukpum n'ife gbasara ancestral afa nwaanyị na ibukpum n'ife gbasara ancestral o nwere ihe nna like ịdụ so nwanne nwaanyị na jụrụ anyị ajụjụ sịrị like I was saying anyway ana m like scrutinize when it comes to afa nwada nwata nwaanyị ma nwaanyị nụrụ di ana m like scrutinize afa ahụ na nna adụki afọ ana m like iwepụta time nwaanyị n'ụdị enwere ike na-agba afa na nwaanyị n'ụdị na-agwa ya na-ekwu okwu ife gbasara ebe di ya that does not mean na agwara ya jee dozie ma ya jee ma oriri o nwere ike a na-agba nwata nwaanyị afa na-agwa ya ife gbasara ebe nna ya that does not mean na ya jee ma oriri ghọtago that is why mgbagidoro na-agbara nwaanyị afa ndị ichie kwuo okwu n'afọ ahụ ana m ajụ specific wee jụọ ha kedu ife nwaanyị emela ụnụ ghọtago ana m ajụ kedu ife nwaanyị emela ụnụ because amarago m na ọbụrụ normal thing isi nwaanyị ji emekwa ndị ichie and ọ na-adọkarị very in a few moments or few times ndị ichie ịwa nwaanyị n'afa ghọtago because nwaanyị wụ nwaanyị ya ọnụ dị ọpụọ mana ana m adọba specific ajụọ m kedu ife nwaanyị emela ụnụ ndị ichie unu na-ekwu okwu a kedu ife ọ ya eme ọ na-akazi mma ka ha jizie aka ha wee kwuo n'oriri ewe ngwa dị nwata nwaanyị ngwa jee gbuo ndị ichie ebe nna gị oriri jee gbuoro ha anụ ịghọtago asịzi m onye ahụ ngwa jee gbuo ndị ichie ebe nna gị anụ jee chọọ okenye na-egbu anụ ma ọ jewe na obibe nna gị jee gbuo ndị ichie anụ ịghọtago ka a gwara nwaanyị jee gbuo ndị ichie anụ gwa nwaanyị jiri aka ya jee gbuo maka nwaanyị ahụ egbu ndị ichie anụ nwego nwaanyị ife amere ife ịghọtago so mma asị ya ngwa jewe na obibe unu jee mee ndị ichie ma ọ bụ nwe nwanne ma ọ bụ mpaghara ma ọ nwanne ha na ma ọ bụ chifu nọ n'obibe unu kwụ nje mee ndị ichie na ndị ichie ebe nna ha na-anaghị oke ịghọtago ọ nọ nwee enough time ana m ajụkwa kedu ife oya eji wee biko nwere ikpe ọya abịa kpere unu ndị ichie enwekasị ya kpee ikpe ọmụmụ ya kpee ikpe ego ma ọ bụ ikpe ndụ ya kwuo ya kpee ile ọma ịghọtago so n'ịbịa n'okwu akịta ị na-ekwu Amadioha adịghọ nkọ mmụọ ya wa nwaanyị n'afọ ahụ without a consent or without a reason because if I could understand Amadioha wụ ife ndị Imo steeti na-akpọ alụsị nwoke ha kuchina anyị nwa baya na-akpọ ya udo just like ife a ngwakwara ọnụ na mba na-achị n'onu mgbe anyị na-akwu maka alụsị na agbara na mmụọ Amadioha wụ ife ndị Imo steeti na-akpọ arụsị nwoke befa kuchina anyị nwa baya na-akpọ ya udo now ọ na-adọkarị very rare udo ịwa nwaanyị n'afa ọ na-adọkarị very rare udo ogwugwu na-adụ very easy ịwa nwaanyị n'afa nke a dị understandable feminine energy ka feminine energy ka ọ mụọ nwaanyị mana udo ịwa nwaanyị n'afa na-enwe reason o ji awa nwaanyị n'afa ha just ọwa nwaanyị n'afa ya bịa gbuoro udo anụ ọ na-enwe reason it's either one nọ na awa nwaanyị a n'afa unu nwere ife that woman melu owu na mmụọ butere kesi n'udo ọ na o nwere ife na-eme dị woman ada nwaanyị nụrụ di ebe o jere ije di ọ nwaada na o nwere ife na-enye nsogbu uru udo ya nọrọ ya ọga ife ahụ na-enye nsogbu that is the reason o ji awọ nwaanyị n'afa ọ na-emebiri udo ahụ emebi o wee na-awa n'afa
in this situation now aba ka nji ajụ ka ya udo nwa nwaanyị n'afa wee njụ udo a na-ekwu okwu n'isi nwata nwaanyị a kedu ife ọ ya emelu o nwere ka okwu ọnụ iwe ife na-ewe maka na emebiri emebi ewe ngwazi dị nwata nwaanyị nne jee gwa ndebe nna gị maka na ọ dụha ọrụ jee gwa ndebe nna gị na udobe nna gị unu mebiri emebi na awa n'afa ta jekwa jee dozie ọkwa ifuge so now n'ikwu na Amadioha na ogwugwu na wa dị lady n'afa Amadioha ịwa nwaanyị n'afa adụkarị ha very common o enwe reason o ji awa wee wuru nke be nna so in this situation na o nwere ike ọ wụrụ na ọmụmụ emebiri emebi be nna wife na-awa ya n'afa ya because mmụọ na-emebiri emebi onye ọ na onye be nna ejere ọ ya pụtara ya n'afa ya maka na ọ dụghọ mma ọ nọghọ setting emebigo so nwere ike ọ na-awa ya n'afa wụ si bịa gwa nya wota information ma nya ring a bell to the family or to the ụmụnna or to the whatever village si ring a bell na mmụọ a emebiri emebi na-awa n'afa the girl jụọ gwa ha na mmụọ a na-awa n'afa ọ na ha ekwo ọmakọ esi wee gaa agụgọ mmụọ ahụ gọpụ onwe na ọhụrụ ya gọpụ onwe na ya wụzi ancestral lineage from mmụọ ahụ ma ọ na enwezi connection with mmụọ no ya agụ agụgọ ife emelu mmụọ ahụ na-emebigo emebi kwuo na aka ya adọghị a na-agụ agụgọ mmụọ agọ ịghọtago then ọ wụ na ọwa n'afa na oriri ka ọ ya emeri ya wewu na udo ma ogwugwu be nna ewa n'afa wewu na ọnya bịa meri oriri which is na mmụọ emebiri emebi aha awakarị n'afọ oriri that is why igbuchalụ mmụọ emebiri emebi anụ sometimes ọwụrụ bad luck ọwụrụ ajọ nlọ ọwụrụ mysterious things ọwụrụ iwe ka ịkpasuru enu because na mmụọ na-ewe iwe a na-eri oke so na bifo egbuolu mmụọ emebiri emebi ya na o nwere mmekwa a na-emekwa o nwere mgbakwa na mgbanwe a na-agbakwe mekwa ya o butugodi ya obi n'ebe ị nọ owe mara na aka ha adịrọ na mmebi emebiri na inye ya oriri owe kwe na iwe ọ na-ewe wedewegodo ebe ị nọ inyezie ya oriri okwe wee na-aghụ mana ọ na-ime ihe etu ahụ jọsọ nọkọta je gbuo mmụọ emebiri emebi o nwere ike ọ tụghị ọrịa nwee ike ọnwụghị ọgụ onye na-awụkwa sometimes na mmadụ asị na o gbuchara anụ nwụọ o nwere onye mere na be anyị buru na-afịa ọlọ time o gburu efi na be nna gbucha efi tata ruo echi nwụọ ndebe anya dogo fond of na onye nwee nie ya ha ajụ ajụjụ so nobody asks it's none of my business ife ma na nnọrọ ya nsị ya but it's very very appalling it's very very shameful na onye ọdịnala gbuchara anụ be tata ruo echi nwụọ ha ebe na poison nke nyere ngwa ha na-asị na ọha poison isi hetu ahụ enye poison something is wrong na anụ ahụ o gburu but he didn't know, he didn't find out. Ọkweghọtago so mmụọ emebiri emebi nwere ka esi emekwa ya before emeberi ya oriri what's come to what self ahụ egbupụrụ ya ọbara kama akwapụrụ ya ibu ọntịrị afụ maka ya ịghọtago so na ọ bụrụ na mmụọ be nna gị ahụ bịa na-awa ya n'afa ọ bụrụ emebiri emebi nya gwa ndị ụmụnne na-emebiri emebi ha mara ife ha ya eme mana ọ bụrụ na oriri na dị mmụọ ka nọ o wee waa n'afa dibịa ahụ gbara afa wee jụọ okere ife ọ emere wee gwa ya n'oriri ka ọ ya emerie o jikwa chọọ nwa diọkpara dị in charge the family nwa diọkpara ahụ egbuori ya akpọ mmụọ ahụ gbuori ya anụ ọnụ mmụọ ka nwere okwu eje na okwu egbuori ya anụ ọnụ mmụọ emebisigoro okwu amara ka ha esi wee mee ọ na ha na-akpọ n'anyanwụ akpọ na jụọ ya akpọ ya n'anyanwụ ya eri oke ọnụ ya eri oke gbuori ya anụ ịghọtago ọkwa na ọ ya eri oke amara ife wee iwe ọ na iwe na-ewe na-enwe nwe ike meda ya obi ọ jụkwazie ya ori oke gbuori ya na ọ na-emeda nwe ha obi ịmara ndozi ka ha eje dozi nyanwụ mmụọ so mmụọ na gbasara udo ndị ichie Amadioha Kamarụ na ọrụ ndị Abia steeti Kamarụ ịwa nwaanyị n'afa na-adịbarị very rare ọ na-enwere reason isada na-emebiri emebi ọ na onwere ife nwaanyị ahụ meru ọ na onwere ife nwa chọrọ imerụ nwaanyị ahụ anyị dị jeri ọgụ ụmụ mmụọ ahụ mmụọ eji anụ ọgụ udo asịkwa ya Karụ na Amadioha mmụọ ọgụ ka ọwụ ịghọtago nne so wee ya ma na m asara ajụjụ ga Chineke ife akakwa na nkọ alụ nọdụ ka nke ahụ the last one biko so wee bụrụ ya ma idea mmụọ na mara mwara the woman n'afa nwere reason o ji wee wee ọwụ na ogwugwu na Amadioha wara ya n'afa ọ na ndị be nna ha ka nwere ya chọọ nwa diọkpara nọ na be nna ya emedori ya mmụọ ịghọtago ọkwa na ọnwa nwa diọkpara nọ na be nna ya ahụ ọ ya emenwuri ya o nweghị ife ọ ya emenwuri ya bịa so na ọchọ dibịa ya gbapụrụ ya aja because o nwere sọ mmụọ dibịa enweghị right igburu anụ o nwere arụsọ ya mgbata n'afa ebe a jụọ mgbuori ya na ọgwa mmegbu na ịghọtago nsị a ọ mụrụ obe mkpọ ya gbuori ya na okwuo na agha na obekpọ nyochagodo ahụ ya medecha ya obi iwe okwuo na m agha egburi ya
nwa kịta this particular mmụọ o doro anya na mmụọ ahụ ife gbasara family nọọsọ family bụ ife na-egbupụrụ ya ọbara apart from family na anasa ya egbupụ nri ọbara so the best thing mmemme wa asị dibịa hụ ịgbapụrụ ya aja n'ilo ịghọtago maka mgbe egbupụ nri ya ọbara so wee bụrụ ya thank you na-ekenekwana m onye ọbụla wo jụrụ m ajụjụ tata aka m nwanne unu nwoke Udoyesomtochukwu IKENGA-EZEMMIRI ANAEDO ọkwa Nnewi ka m si eje ka emesịanụ. IKENGA-mmiri ANAEDO ekenekwe nga gbara osimiri jile nwoke ọnụ ụmụ mmụọ ji ezi ozi. Dadị ụtụtụ ọma, eze nwoke ụtụtụ ọma. Na nwoke na nwoke labụ n'ọnụ. Nnukwu mmụọ bata n'ọgbọ nke obele isi azụ nọ narị. A sị m na eze mmiri na sinsi m matara gị na tichin gị na-eme m ọdịnala na-atọ m ụtọ, ọdịnala na-aka m obi, ọdịnala mee m nwee moral maka na ị na-adọkwụsisi egbukarịsịa gburisie ife niile ọ dị mma onye na-amara amata. Ekeneke gị na-eke na nkụzi ọma na-abịa m ike ya yesterday wuru m data ka na-achịkwa mmụọ happy birthday mụra mmụọ ọka bụkwa mụnwa bụ nwanne gị wa Eunice Owerekwu. Asị m ekene ọra mmụọ gị niile nwoke ọma aka dọrọ nwata ọ dịka ọ na owere echiche na uche m dịkwara ihe a na-eme na isi mmụọ mere uwe afa. Ekene ka gị kacha akwari ọmụmụ anyị kụziri maka ya kịta ịma na ewego mgbe ị gbara n'afọ kịta nwekwe more interest na akwari ọmụmụ so a sị n'ikwu amara ibe ezi ya ozizi gị n'ọgbakọ ọ na-enye m joy, ọ na-eme m happy, ọ na-emekwu m mmakwuoro ihe bụ ọdịnala. Ọdịnala awụrụ n'ọnụ ịpụta mmadụ asị gị na ọ na-eme ọdịnala mana ya ma ebe na isere n'elu mana nkụzi gị na-adị echiche nkụzi gị ọbọtọ fọ ọdịnala atọwakwuo m ụtọ. Asị m Chukwuka abịa ma gọzie gị ndụ n'elu ndụ, amamihe n'elu amamihe, agamniru n'elu agamniru. Ndị gị niile dịkwa ka echi na echi adị agwụ ma gị ma ezinụlọ gị. Ihe dị gị mma dị chi gị mma ọgbaka mere gị na eke na orie na afọ na akwa n'izu afịa na oge na onye nkụzi okike ụwa deftere ka ịwụ aghụtarị aghụta ịghọtarị ya na ya ụwa natara chi gị bụ nkụzi a ma ọnụ okwu ma ihe niile na-atọ ụtọ. Asị m Chukwuka gọziere m gị ogologo ndụ na-arụ isi ka buru oke gị mmaji kwuru mmaji n'aha Chukwuka abịa ma ise.